Chacha Igbo mmammanụ Igbo rienụ Igbo nwanụ kosi atom una mawota kosi atom n'oge awadu ugbu a aha m Fred Chukwu Ofoma ụwa niile ma m dịka Fred Bright ahụ onye na-akpa ịma ndị Igbo azọgide ewerega ụmụ ihe echimechi a ọnwa igwe enyi atụ agụ mụ na ezigbo onye afọ mefu na Clean the Drunk wee kpebie na anyị ga-enwe aha nke anyị mụ wee were ụsụ nyawa were ikwikwi ịchọ ịtụ m tụọ m ụsụ nke mbụ n'obodo Afrika ọmụwa ụsụ nke mbụ n'obodo Afrika ka wee na-enweta onwe anyị ahụ mgbe ụmụnye Enugu steeti ụmụnye Ezinatọ Ọhafịa Oduma na okpuru ọchịchị nke Anewi local government na mpaghara nke Enugu Anigbo Anapia ịma ya na-ekwu ite gafra ọhịa ewu ụjọ ada atụ anyị nsogbu adịrị ya pụtago unu echefukwana mgbe ọbụla oge ọbụla itinye igwe onyonyo unu na mgbe ọbụla a na-eme ama egwuregwu ama mpaghara ama ebe ọbụla egwuregwu dị a na-enwere ọnwụrụ dị pụrụ iche ndị nwere Igbo ndị ọma na-ege ntị ụmụ maazị pụrụ iche odogwu ịma na ihu dị mkpa ogologo ime ya odogwu ka mere biko kedu aha gị odogwu Eze kwuo n'okwu na akwụpụta ụka ya n'olu Abat Eze ndewo ihe ahụ asụ Igbo no ọkwa nwa afọ Igbo anyị ga-asa mpe m jegoro Igbo no biko ke ngalaba n'okpuru ọchị na ọnụmara isi n'ala Igbo Enugu steeti ebe na Enugu steeti isi Ojiriva ebe n'ime Ojiriva achị ebe n'ime achị maka achị Isigwe biko ohe m chọrọ ịjụ gị kedu ihe ọrịa ka nwunye ị ga-eme n'ụwa gị gbaa ya alụkwaghị m ihe nwere ike ime agba m ya alụkwaghị m o soro nwoke laa agwụla biya chụọ akụlaga m o soro nwoke ya ihe niile dị kaadị ala ka nye gị nke a alụmdi na nwunye mgbe n'ụlọ di na nwunye mgbe ochie na nke agba ọhụụ kedu nke ọ dị gị ka ọ dị iche kedu nke dị ka ọ ka mma nke ka mma nke ochie na ka ndị agba ọhụụ awakọta acha ha alụghị ma mgbe anyị nọrọ ahụ nwunye m nwaanyị asụrụ anyị alụghị bifo anyị na-aga ịra jehụ nne na nne ya abịahụ ndị nke ụlọ nna ya akpazi ya gbam oyihe dịka na-eme ihe biko otu ị nọ na ka ihe ọ na-eme nwunye gị kpọọ obi a na-adịghị mma n'ụlọ ma ọ hụ na ọchị iripụta gị ihe n'aka ịma ọchị iri gị ọrụ nke m ya kpọghara gị nke m gị were ATM kaadị gị nye ya sị ga ewere ihe ọ chọrọ Igbo ụlọ ahụ ka ọ ha n'ọrụ biko ka m jikere nke a ị ga-anọnwụ ihe dịka ị ga-agbanyụ ekwentị gị ihe dịka izu ụka abụọ ịgbanyụ ekwentị mba ị ga-agbanyụ ya maka gị mmadụ ka anyị bụ mmadụ izu ụka abụọ ị ga-agbanyụ ekwentị gị otu a dosi ya n'otu emeghe ma ọfịs m ka ọ bụ ụlọ ọrụ gị ka ọ bụ mesi ọgbachi ọfịs m ọkwa ya Igbo Igbo garakwa n'ama egwuregwu odogwu pụrụ iche ka anyị na ya nọ ka enwe nzikwa aha gị ọzụsa Abat onye Eze maazị Abat Eze isi na isi Ojiriva nọ n'okpuru ọchịchị Enugu steeti Ojiriva local gọọmenti nke ya ka ọ nọ n'okpuru ọchịchị ọ kwụrụ onwe ya iche ka ịkwa aha ya maala ọkpọala ebe ahụ isi ebe ahụ Isigwe ị ga-akpọpụtara anyị Isigwe n'asụsụ Igbo Isigwe ka m gakwa ka si akpụ na azụ Igbo Isigwe ga ma na-akpọ ebe mgbe anyị bido ọbịa ụwa spelie ya ọhịa m na-achịkọwara gị Isigwe Isigwe na ihe ọ na-ekwu a na-anụ ihe na-ekwu kpọpụta ya orula na spelling gị lakpụzie mmụọ gị na-abazi n'ime mmụọ gị na-aba n'ime ka mmụọ gị pụta ka a na-anụ ya Isigwe gwa kpọpụtara ya Isigwe ndị dara ka isi ga-ewu Igwe ọ gwụla onye ka ọhụụ ya nnegwu ndị otu aka ọ ha n'ụlọ ama egwuregwu ka anyị nọ anyị ga na-egwu eji njakịrị na-agwụ nwa ya eziokwu n'ụdị pụrụ iche